Ụmụnne m ekenekwa m Igbo bụ Igbo daalụkwa m nke onye chiri ya zelu. Ekene m ọha na eze na ebe a. Asị m na anyị etetechago anyị alahụkwala ọfụma. Eji m n'aka na anyị lahụrụ tete n'udo. Nya gazie makwanụ nzu ka anyị ji n'ụbọchị tata na olukwa n'oge akara aka maka agha akara aka na-eri nwa ngwụlọ. Ekene m onye ọbụla n'ebe a. Ekene m Ọgọchukwu, ekene m Joyce, ekene m Chiamaka, ekene m Mr. Black and the mayor of the city. Ekene m onye ọbụla. Kenekwuo ndị nọ na comment section wee na-asị na biko nụ ka anyị gbakọta n'ọnụ ka anyị mee ka anyị si wee na-emebụ maka ka ị na-eme anaghị egbu egbu. Biko nzu ka anyị ji n'ụbọchị nke tata wee na-asị na Akwaose bụrụ ụwa ka anyị na-akpọku na nzu. Akwaose ka anyị na-akpọku na nzu. Anyị akpọku mmụọ niile na-emeli Igbo ihe ọma na nzu. Wee na-asị ebe a kpọrọ nwanne ya bịawa. Anyị akpọkuo ndị ichie ebe nna anyị, ndị ichie ebe nne, ụmụada, ụmụ ọkpụ. A na-akpọ ka ha bịakwanụ na nzu. Na-akwanụ ka ị na-eme ka anyị chọrọ ime na ka ị na-eme anaghị egbu egbu. Anyị na-ayọ ka ha na-abịa, onye na-abịa kpọrọ nwanne ya na-abịa. Na tata na-aga ijikwa nzu n'aka wee na-ama nzu wee na-amapụ ihe ọjọọ ọbụla nke nọ n'ime ndụ anyị. Ka anyị na-eji nzu na-amapụ n'ụbọchị nke tata. Asị na-akwụ ihe ọma bụ ihe ga-emere anyị. Wee jiri nzu n'aka wee na-agọdọ ọfọ wee na-asị na akwụ ihe ọma bụ ihe ga-emere anyị n'ụbọchị nke tata na orie tata ya elutekwara na anyị ihe ọma. Ụmụ mmiri niile n'ebe a si nchekwa n'aka chere aka ụba na taa dị n'ụkọ n'ụbọchị unu esi na ọmaka bụ ihe ga-emere anyị mgbasa njọ n'ụkwụ ama mpụnata anyị n'ama. Asị na ọ dịrị anyị mma na eke, dịrị anyị mma na oye, dịrị anyị mma na afọ, dịrị anyị mma na nkwọ. Asị na anyị azụkwanụ ka afịa mana anyị aga na ka afịa. Anyị ga-enwu ka ọkụ, anyị aga anyụkwanụ ka ọkụ. Asị na onye ọbụla ji anya amụ ije ọrịde n'ido ya dịwakwanụ nke ahụhụ. Nwaanyị ọbụla chetakwanụ nwaanyị ọbụla chetakwanụ ihe gburu nwa fụrụ anyị cheta ihe gburu nwa. Asị ihe gburu nwa ya gbukwa ya na akwanụ nke onye mmanya mara ya maka na anyị amaghị ihe gburu nwa ya. Awesị na tata na ọ ga-adịkwara n'anyị mma na anyị gbuwe n'ihu anyị ga-egbute mma, anyị gbuo n'azụ na anyị ga-egbute mma. Aka nne aka ekpe na akwa mma ka anyị ga-egbute. Asị na ọ bụ ogodo n'ebe anyị na-azụ afịa na-akwụ ihe ọma ka anyị na-ekwu maka ya. Ebe nke anyị na-alụ ọrụ ihe ọma ka anyị na-ekwu maka ya. Na-asị ka abịa zakwa n'anyị anyị kpọọ ha maka asị na ebe nwata na-ebe akwa na-atụ aka ma nne ya anọ ebe a, nne ya ga-anọ n'ahịa ebe a. Wee na-akpọkụ mmụọ niile Igbo ji wede ebube wee sị ka ha bịakwanụ taa dị na-akwanụ ka anyị na-akpọkụ ha okwu ka ha bịazakwa n'anya okwu. Ihe ọjọọ wuru ihe ọjọọ nke anyị metere, ihe ọla akwụ nke anyị metere, nke nwoke na ebe a metere, nke nwaanyị nọ ebe a metere, nke anyị ma umeme na nke anyị amaghị umeme. Asị ka ha bịa werekwanụ nzu machawa anyị. Ha machaza ya ka anyị nwee ike na-enwu dị ka akụmi n'igwe. Asị na ugo egbuzukwa na ọ ya achake na anyị nwawa ugo egbuzu na anyị achake. Asị na ọ ya adịkwa na anyị mma n'ụbọchị nke tata na mbọsị njọ n'ụkwụ ama mpụnata anyị ama. Onye ọbụla na-elulu anya ji elulu asị ya ji elulu otu okwu ya. Onye fụrụ anyị atụ nkwa si ikuku burukwu ya na o mewe n'elu na anya ya ha nọ, o mewe na ana na anya ha nọ. A na-atụkwanụ nzu n'ụbọchị nke tata wee na-atụ nzu ngọzi si n'ime ọnwa anụnwa na akwanụ ngọzi ihe ọma ka anyị na-ekwu okwu ya na anyị gbuo n'ihu anyị gbute mma, anyị gbuo n'azụ agbute mma, aka nne aka ebe agbute mma. Asị na ngọzi anyị na ọ nọkwa n'ime mmiri ha si enu mmiri, ọ nọ na ya pụkwa n'ome. Ọ nọrọ ebe dị anya si ikuku butekwere n'anya ka anyị kpere ka anyị yọrọ n'ụbọchị nke tata ka anyị kpekwa anyị kwurwa na ha ga-emezuru anyị karịa ka echiche obi anyị si wee dị nke ahụ na-awụ njọ site n'aha Chukwu na aja ala ise.